Una salachi gara no na akwụkwọ akụkọ nke tata bụ Thursday ahịa orie abalị 19 nke ọnwa isii afọ 2025. Ụmụaka Benue nọgidere na mmiri ụnyaahụ ka ha na-eche ọbịbịa Tinubu dịka mgbaru Tinubu bịara na Benue tụgharịziri bụrụ ọgbakọ ndọrọndọrọ ọchịchị political rally. Bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. N'otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụrụ akụkọ sịrị ogbugbe egburu ndị mmadụ na Benue, unu ka na-asụgodi bekee ruo ugbu a o nwebeghị onye a nwụchiri ka ọka nkụzi na mahadum John Ogi kwuru. A tụọla otu onye nkụzi Maazị Pascal Ọfọmata mkpọrọ afọ 12 maka ịkwaso obere nwa nwoke ọ na-akụziri na seminarị Ikonike. Bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Daily Post na akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị otu nwoke agbaala onwe ya ọkụ na Kano na-eti mkpu sị alaala ya eluigwe. Obodo Top Tiv agwala Tinubu na ọ bụghị agha dị n'etiti ndị na-achị nnama na ndị ọrụ ugbo na-akpọtụ na Benue, kama ọ bụ nkata akpara akpa ikpochapụ ndị Benue n'ụdị genocide. Bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ ahụ. N'otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị mahadum steeti Ogun etiela iwu nye ụmụ akwụkwọ ndị nwanyị na-ekwu na onye na-eyighị akwa ara bra agaghị ele ule exam. Ọchịchị steeti Enugu ekwuole na ndị wakporo ihe amụfu na ndị dunyere ha na anwụchiele ndị tọrọ ha aka ịwakpo obodo a, na-ekwu na steeti Enugu kacha bụrụ steeti udo tọrọgọdọ n'ime ihe. Ọ dị mma. Ụmụaka nọrọ ụnyaahụ. Ọ bụrụ na ihe ụmụaka ka mmiri nọ na-ezo, ime ezigbo mmiri zoro ụnyaahụ na Benue. Ihe ụmụaka ka mmiri nọ na-ama ụmụaka ha kwụrụ na-agụ national anthem na-eche Tinubu, na-eche Tinubu. A na-enwe fun fair, a na-akụ band, a na-eme ihe ọwụ. Is this supposed to be a fun fair or something? Is this supposed to be a fun fair? President bịawara Benue sef kwesịrị ịbịa silently, because ihe ewe ihe anya mmiri, ihe ahụhụ political rally ka abịaga. But unfortunately, the mgbadu bịazi turn into political rally. You know, it's a shame. Ama m onye na-ebiga ala ya this kind of brain, onye na onye afada. I begin to wonder. Some people, when they pass through the seminar passing through them. Because we expected him to be different from all this rubbish in the political. But unfortunately, he has joined them. Was he supposed to be a political rally? Was he supposed to be a big banner? Me banner, Tiegina Tinubu, endorsing Tinubu for 2027. While over 200 people. Agoko wande no uru fadalea. Eruole have 500. Agoko wande no uru fadalea. They have reached 500. Ya ore po Tinubu be me political rally, me endorsement. Ode madika nka ahụ na-ewu ọchịchị steeti Enugu ekwuole na anwụchiele pointers, informants, ndị du ndị Fulani na-achị nnama bịa wakpo ihe amụfu na anwụchiele mmadụ abụọ, otu nwoke na otu nwaanyị. So amam ihe eji anwụchi mmadụ abụọ. Ọbara uru ịnwụchi ha, ọ kpọrọ ha gawa kere ebe ndị a si bịa. Amam otu gọọmenti anyị na-eche eme ihe oge ụfọdụ. A na-akọ akụkọ egbuo mmadụ laa. That's ndashi kafanchano bi Enugu. Ọnọdụ ka ihe amege na Benue ruo na nwebe onye ejide. This professor jigwa ha na haka na Subeke. You people are still speaking English. Ruo na nwebe onye ejide. Una na Subeke. Na Subeke. Because ọhụhụ mpage ka egburu as a president or as a governor. Ma ọhụhụ ya family member ka egburu. Unu ga na Subeke. Emena una say na hashi Niger Republic bia. Mona hashi Sahara bia. Mona hashi Benue keda here Benin Republic bia. Na halala. Abu hala cross border la. Adịma otu nwoke ahụ egbuola onwe ya na steeti Kano.
gba onwe ya ọkụ na-eti mgbe ala eligwe, ala eligwe, ala eligwe. Ama m eligwe nke ọlaji nke ka o nwere ọzọ. Ide mmiri steeti Niger, mmadụ 207 nwụrụ, 170 ka na-efu efu ka gọvanọ steeti Niger kwuru. Bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. N'otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ akụkọ sịrị, ka anyị gachara Buri Ghana lọta, ahụ malitere rịawa m nke ọjọọ ya mere ekwughị m okwu ihe anyị gatara, mana Ojukwu bụ ụzọ kwuo eziokwu ihe mere na Buri bụ nke m na-aghọtaghị aghọta mere agha jiri daa, ka Gowon kwuru. Egbuola otu onye agha na Katsina dịka ndị agha na ndị obu egbe kwakọrịtara ngụ. Akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Nation. N'otu akwụkwọ akụkọ The Nation ka anyị hụrụ akụkọ sịrị, mba Amerịka amalitela ịkpọpụ ndị Amerịka bụ ndị bi na Israel. Tinubu ajụọla ndị isi ọrụ nchekwa ajụjụ ka ọ bịara Benue, gịnị mere o nwebeghị onye unu nwụchirila? Ezigbo ajụjụ. Ụlọikpe Abuja enyela iwu ka a pịa otu nwoke ụtarị maka ịlụso onye ashawa ọgụ. Bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Dosode. N'otu akwụkwọ akụkọ Dosode ka anyị hụrụ akụkọ sịrị, taa bụ ụbọchị ọrịa sickle cell gburugburu ụwa niile. Ahọpụtaghị gị dịka gọvanọ ili ozu ka Tinubu gwara ala ya. Bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Dosode. Ọ dị mma, Tinubu ekwutechala ya. Ahọpụtaghị ala ya dịka gọvanọ ili ozu, and ahọpụtakwa hụ Tinubu dịka president ili ozu. So two of them, he should be telling himself that too. Ka ọ na-agwa ya ala ya ka ọ na-agwa ya onwe ya. As a president, thousands anwụọla n'okpuru gị. As ala ya, hundreds anwụọla n'okpuru ya. So two of you ahọpụta hụ na-abụ president na gọvanọ maka ili ozu. Yes, it's a good one coming from Tinubu. It's a good one coming from Tinubu, and also a good one also coming from Tinubu to him. From Tinubu to Tinubu, you know, nobody is elected to bury anybody. You know, you are elected to provide and preserve and protect life and property. And here you may get elect. So Tinubu na agwa ya ale na hopota here dika governor ili ozu. We are also putting it back. We put it to you, President Tinubu. You are not elected to bury people, because no under your nose, many people are lala. Ademma ajụjụ ahụ ejukwara ndị isi ọrụ nchekwa na Benue steeti ịgbalekwara, because agwara anyị na onye isi ndị amị akwalala Benue, onye isi ndị polisi akwalala Benue, still enwetabeghị ofu mkpụrụ onye gburu close to 200 people. Ofu mkpụrụ onye, just one person, because ndị gburu ndị a ọwụhụ mmadụ 3 bịara gbuo ihe a, ọwụhụ mmadụ 10 bịara gbuo ihe a, ọwụkwara mmadụ 50 bịara gbuo ihe a. Ndị bịara gbuo ihe a karịrị 100. Ndị bịara gbuo ihe a karịrị 100. Nwebe onye enwetere, nwebe onye ejidere. Asị anyị na onye isi ndị amị na Benue, onye isi ndị polisi na Benue. Emega gịnị na Benue? Alọji na expensive hotel na presidential suite ebe ha lọjiri. Eri nri ụtụtụ ihe na abalị. Ele video akpọ ụmụ nwaanyị. One person, nwebe onye ha mere arrest. Eje Benue eme enjoy. This country. Adị m ebe a ka anyị na-apịkọta kpamkpam bụ ihe omume anyị na akwụkwọ akụkọ bịara gị kpọmkwem na Nsokwachiwa, chebere na Nsokwachiwa na TikTok na official na Nsokwa TV na YouTube. Ka chi m na-efega n'ihu gọzibola anyị, ka Chineke mere Nigeria ebere. Amen.